asị m ogiri na amasị ya arụ obuto obuto asị nkekwe nke nọ n'etiti main road ka onye na-eche trela Dangote ị chọghị ịnwụ ma achọbeghịkwa na ịnwụ arụ obuto obuto na ọkwa n'ike kwụrụ ọtọ gwụ m asị nkekwe nke ike na-akwụrụ ọtọ agwụ ike dị iri na-emezi asị a na-enwekwanụ na ọkwanụ vidio m na-emezi this period nke ọ na-emeche post na ndị fans enwere onye na-akọmentị enwere onye na-alaki na nyanwụ iwe agwụgo m ike nwee na-achọ ịjụ arụ obuto obuto kedu ibizikwa na-agụ ka ọnụ ụlọ ka ị natazi ọzọbụgiri na akpa na ị na-akọwa nke onye isi akpakọrọ ọnụ si a na akpanụ na onye ajụ adị efu ụzọ na nsị ka njọ ka mmadụ ife na-eme nna ndụ m akwụrụgokwa n'ọtọ gwụ m ike asị m na ihe ejecha ihe alụ ahụguri na afa jecha ihe alụ ọrụ ose ijelewe na eke aka ọrụ pịa ọta ijelewe na ahịa alụta ego isi dị anyị na-etachigodo rapụgodo ndị fanụ si nke mmemme na arụ obuto obuto sị m oke ka mbịakwa jecha ụlọ ose ka nka soro ndị na-ele ose lebe nnọọ kacha ogodo ego nri asị m ngwa n'ihe abịa ka ị naba nsị agwa na ọrụ obuto obuto asị m ngwa n'ilu ọgụ nsị ya ihe